a quick one. Most people think I'm a historian. Fine, I love history because I read a lot. But 90% of the time, I'm a logical person. So my logic is the ability for me to question history. Let me give you an example. They told us that Nigeria played ball with India and they won us 101. So you can't just tell that history or that story and walk away in the presence of people like me. Because logically, we need to analyze what they are saying, whether it's truth or not. Football is played 90 minutes. And let's say with extra time, 95 minutes. So how can you score 99 goals? Are they scoring it per a minute? Because even celebration of a goal is more than 1 minute. So if you say that they score Nigeria 99 goals, do they celebrate it at all? Or they just score it and did Nigeria even pass at all? So it doesn't make sense. That tells you that is a lie. This is how we have been catching people who have been lying with history. So watch this video and see how the man narrated what happened between Igbos and those who claim they came from Benin. And when they say they came from Benin in Anyoma, the Delta state today, how were they able to communicate if they are Benin people? And see how the man talks about Eze Chime being a priest and went to Benin. Even though I've told you people there are different narrative of these stories, but whatever how they paint it, I've always maintained that we are Igbos. If you are not hearing Igbo that the man is using in this video, ask your neighbor to explain to you or to interpret for you. From there, because he didn't come alone anyway. Because not all the well trained, of a hunter, of a warrior. So also hunting expedition or by any mobudu. Oh, go by any mobudu. Kofu. This present day Ikelike quarter in Owash. Ikelike. Onya kana bo ebe ndị aka na asị na ọfa bụ buso biani. Okay. Because na ọfa ndị adagbofo kude n'ime Ogwashi. Okay. Na ndị Ikelike anọgo na Ogwashi tupu Adagbo abata onye nri. You know he was a prince. Obiaro the ambitious kwa echenye eze. He's in Ogojin for Sandy Ikelike. Or up to his place. Ebe ono kabo ogwa nri. Okay, ebe oseto. No Ogwashi ukwe. Enwere afa before that time or that's Ogwashi. Enwere afa. Okay. Because ndị nu just settle. Onwekwa ndị ọzọ asị na settle around Umuonicha. But Adagbo was so influential. He attracted people from different places. So enanya if Ogwashi ndị okwane dia. Okay. Onwe ndị si Bini bia. Okay. Ndị Ikelike na asị na fa bụ ndị Bini, mana anyị ma na fa bụ ndị Igbo. Okay. Ụmụ Eze Chime. Ikekwe nugo maka Eze Chime. Anugo maka ya. Jelu Bini. Jolu. Lue ọba Bini asị ya settle na Bini. Maka n'oge a ije kwụọla ọba Bini ọgwụ. Ịgbọsịra ogbeyi ịgaje kwụọla onye ọzọ. Mana ibulu onye ọfụ n'anya. Ma onye gịnị ma ụnụ kpa ya akpa. Ọ sị na ya ma gbuyi. Mana ịma je kwụọla onye ọzọ ya bụ ọgwụ. Ka o si bulu na Eze Chime settle na Bini. Eze Chime rapụsịa ụmụ ya Kano. After time, during the period of slave trade, ndị Bini discriminated between their own people and ndị Igbo, which is ụmụ Eze Chime. So ndị ọcha bịazịa na fa chọta slave je na ụmụ Eze Chime jere ka ụmụ Eze Chime sisi mba na onye si na ọ dabara gịnị ya farapụzia ndị Bini natawazia ndị a bụ ndị ụmụ Eze Chime na-afụ si na Igbodo side ma Igbodo ma Ọbịa ma Ọnịcha Iselukwu wee na-agbadata ụfọdụ n'ime fa bụ ndị anyị na-ekwu na ọ dịfa fesetụlụ n'Ogwashi ndị Ikelike fa na asị na fasi Bini eziokwu na fasi Bini bịa mana ị ga-esizi Bini bịa na-asụ Igbo o wee bụrụkwa m okwu fa na-asụ Igbo oke
ọ bụ na Benin ka unu na-asụ oge nri oge adagbo nwe eze nri bịakwude unu n'ikelike kedụzi ikunu si kekunu na kwasị kpa nkata nwanyị ojizi bụ na onye bịa bụzi onye dominate unu nke bụ na today nwere onye ikelike na-aza afa Benin